nke emekwe ka emete ya n'oge ka ebido the next one n'oge mana otu na dị ndị otu udo ebutegola anyị ọjị na nka Chukwu si Chineke mmọnwụ na Igbo anọrugo nso so police Omongo dị ready nke ndị Umueze dị ready na nke ịtọ akabịakwa so dịka m na-ewelu microphone nwa aha ya bido bela anyị bere anyị bido ozugbo police Omongo get ready okay Obodoeze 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 Akisa na ya una hụ na ya after go n'obodo ukwu ya bụ emume na-aga n'ihu ndị Umuaga nọ down live and direct President General biko ihe ọbụla a na-eme ebe a kwụsị ka akwanye elu okenye anyị ugwu biko Umuaga Obodoeze ndị anyị ekenere Chineke gene eze bụ n'igwe ị na-anụba anyị n'ụlọ anyị ndụ n'ụbọchị nke tata nke anyị ji wolu na-agụ abụ bụ anyị Umuaga ọ ihe Aneke anyị ji eme mmanwụ and anyị nwa na onwe anyị emenụkwere ya ọrụ anyị aka nke nwere ike ha arụ anyị aka anyị wee na ya akpọkwa eze bi n'igwe ekene azụba anyị Umuaga ha etugboro anyị jee cross country duru anyị nata ụkwụ akpọghọ anyị n'ụzọ anyị jee nata ka anyị na-asị anyị wurute na azụba anyị si ka anyị nọle ọrụ ya na anyị eje nata anyị na-arịọ eze bi n'igwe ya na anyị na-ekele ya anyị na-enye nnukwu ekele n'ihi na ọ nọnyere n'etiti anyị ugbu a gbara anyị aka ebe duo anyị ije duo anyị ụra okporo ụzọ anyị gbagwoluola anyị isi anyị wee na-ekele chi biko ihe nwa anyị ga-eme bido tata anyị bidonye rukwe n'isi njedebe ya nye nwere onye wetara mmeri ihe ọbụla nye nwere ihe ọbụla ghọọ mmadụ aka ọ ihe nna anyị ha menyegbu anyị nwana nwa anyị bụ ụmụ ha na-emekwa aga onye ka ha arụ anyị aka ihe nwago ọjị ewetara anyị wee okene igwe kene ala ọjị enunwa wara ịnọ uchi tinye ịnọ izu ekwe a na-arịọ Chineke ka ọ bịa gọzie ndị anyị ka anụba anyị gọzie ndị anyị ka anyị nwa na onwe anyị bịata anya tata ndụ tata ihe nke tata ịhụnanya ihe niile ka anyị ga-eme tata gaa n'ntụziaka nke Chineke eze ka igwe ọ macha mba anyị na igwe anyị dị iche mba anyị ya bịa webere anyị mba anyị o fezuola anyị karịa aka n'ihi na anyị site na Jizọs Kraịst onye nwe anyị biko aga m ewere ikwe eji ekwu okwu wee nye ma pichi biko pichi mba Obodoeze anyị ekene ya biko nọ anyị agbafe ọsọ ọ dịka m akwụ ọtọ ekwu okwu
Umuaga Obodoeze biko anyị eje ebido ụka akpara akpa asị na ishibe eji ekwe ka m kwuberikwa onye nkwu mmanwụ na-eto agabịagwo mmanwụ ọbụla gbakwa first na-eji 25,000 ana nke ya gba second na-eji 20,000 ana nke ya gba third ya eji 15,000 ana oke mmanwụ ọbụla bịakwara ebe a ji 55,000 ya na aja ọbụla bịara ebe a then ịga ọvụvụ ndị obodo bịakwara ebe a ji 1,000 ana mmanwụ izi ya bịatela anyị egwu bụ polisi ndị ụmụngwo biko ka m kwukwe ya mmadụ esonekwe mmọnwụ fete n'ọgbọ na-enu mkpukpe ihe anyị gbakwara nobody should cross this place biko maka na a na-ajọji ya ana m abịa ihe ọbụbụ 10 minutes bụ enyere mmanwụ ọbụla 10 minutes bụ enyere mmanwụ ọbụla and I ajudge here on 3 categories gewekwenye ka mmadụ hapụ eshi nke agbal first na aghọrọ ya aghọ mmanwụ ọbụla bụkwa mmanwụ juru eju bụ 30%. Mmanwụ ọbụla bụkwa elu nwa obere level ihe ọbụla obutekwa bụ 20%. Mmanwụ asụọla ya bụ abịa otenye bụ aba bụ 50%, ịgbakwakwa ya na 100%. Panel of judges general a consensus will decide mmanwụ gba first. Bikonu ama ha ezi odu aka mmiri nya ya bụ MC anyị nya ya moderate nketa biko gbafi ọsọ kpọrọ anyị the first mmanwụ ya bịawa ozugbo bịa abịa anyị adịghịkwe mma I use my powers the PG chọtara anyị ezigbote egwu mmanwụ ụmụabi ma ụmụaga mmanwụ bịakwarụ ruo ebe anya mee ya ekụọla anyị egwu abịa dịkwa na this stereo for 10 minutes. Eneke m na-ekwu ya maka na abịa nwa enweghị ọya eme ekele m abiko anyị na-ekele ejina betis ọnya anyị na-asị ọ bụrụ na ebirigo ndị ebe a chọrọ ka anyị kele ejina betis ọnya biko ejina betis onye na-abata na-agwa ebe ochie sara na-agwa ebe ọ nọ n'ụwa niile ebe ọ bụla ị nọ let us know. anyị na-ekwu na Chineke anyị ga-agọzi n'aha Jizọs ihe ụmụaka na-ere taa anaghị agwa ọgwụ ị na-arụkwa ọgwụ were ego n'ọdụ anyị na-ekwu boy anyị na-ekele gị Zanku Austin anyị na-ekele gị ma ana m arịọ ka anyị nwee ike kwara ebe anyị ugwu ụmụaka wee nụtara uru si onye ọrụ na-agba si ebe abụọ akọsụ problem na na-achị gbawa bịakwa ebe a biko ana m arịọ ihe boy you are watching from Abuja.
Jesus. Mmanwụ abụna dị n'edikịta ha bataba. Mmanwụ abụna na-abata. Ziba ụmụ izuru mmanwụ ya bịa. Ka anyị bịa ka anyị mee ihe a. Police labor watching from Indonesia. Ana m agwa. Polisi mmanwụ ngwa. Polisi mmanwụ. DJ. DJ kọrọ nlegbu mmadụ ya ahụ n'ebe a. Tie elu. Abiko, DJ, Eva, ice water, Bese. Ana m ayọ ndị na-akụrụ anyị Peteri Okomu. Apịa ha na ụlọ ọgbọ. Ọ polisi mmanwụ n'ọgbọ. Polisi mmanwụ.
fata dabule na ma the portion of it. Oh my God, but you're going to be there. Wait. Apata. Police mmanwụ na-agwa na ya bụ shetoro ya na-agwa na ya bụ nọ n'ụwa niile. Aka na-abịa odogwu, aka na-abịa wetebekwa m ozi onye nke m ka ịbụ na-eme igwe ọya anyị na-ekele na-eme Amarachi Becky watching from Enugu. I can Aka na-abịa odogwu
Oba anniversaire. Si le père que c'est né. Oba, si quand nous ne pouvons pas, nous m'en hey, thank you. Aneke Patrick, Pacific Lights, Pacific Bob. Pacific Odogwu na Abuja. Pacific whatever from Ozi. She's talking well local show Umuaga now. Unstoppable, watching from Ghana. Obodoeze Istanbul, Aneke. Maureen, Aneke, Aneke.
Biko Umuaga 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 awara de biko biko Mawunde se bidan dan bobo Ela ko ni ozo chadu ke buna buho Ela ko Smash me na Sira na agwa na ebe no live and direct obodo ukwu ya no Umuaga Obodoeze na agwa ya bi Sira na agwa ya bi no. Where are you watching from? Where are you all over the world? Let us know. Tell us in the comment section. Ebe lo yo Umuaga gwa ya ebe obodo ishi gwa
Angela Lushu's watching from Enugu. Martin says Samuel Ugu watching from Lagos. Chomi Code watching from 042 Enugu. 042 is the code. Aneke no. Anywhere you are watching from, let us know. Umuaga Obodoeze. Make a malabino. Make a malabino. Aneke, Umuaga, Obodoeze, bịa, ndị abịa. Biko, before mmanwụ ndị ụmụ abịa, ọ kakwa mma na anyị kwuru ya. Ọkwa nụ ndị Umuaga, unu na-ege m na-ekwu, na unu adịghịzi ready ime mmanwụ unu. Anya. Bịakana, I don't know ihe ọzọ unu chọrọ ka emelu unu before unu amalụ na ihe na-eme improve. Ọkwa mama are completely ashamed of what is happening here today. Completely ashamed of everybody here. Everybody better shame on all of us.